Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Onyeisiala Tinubu ekwela nkwa na ya agaghị ezu ike ruokwa mgbe echekwara ndụ ụmụ afọ ala anyị niile. Aka jiburu steeti Abịa ma bụrụ onye na-anọchite anya mpaghara Abịa North n'ụlọ Senate, Ọji Ụzọ Kalụ, ekwuola na ndị mmadụ ekwesịghị ịgba ajụjụ nchaba ikpe ọkaikpe Omotochọ chabiri n'okwu mekọtara Nnamdi Kanu n'ihi na ọ bụ mkpebi ụlọikpe. Ọ gara n'ihu rụtụ aka na n'ihi Nnamdi Kanu ndị nwụrụ n'ala Igbo ruru 30,000. A ga-echeta na n'izuụka gara aga Omoyele Sowore gwara ọhaneze na ndị ka jichiri Maazị Nnamdi Kanu n'ụlọ mkpọrọ bụ ụfọdụ ndị ndọrọndọrọ ọchịchị n'ime mpaghara South East. Osote onyeisiala n'oge gara aga nke ala anyị Atiku Abubakar esonyela pati ADC kpọmkwem ugbu a. Ndị a na-enyo enyo na ha bụ ndị Fulani ikpe gbachigharị ehi wakporo ma gbuo ndị uwe ojii n'ime steeti Bauchi. Ndị omekome bandit atọrọla ndị ọrụ ugbo ụmụ nwaanyị 12 n'ime steeti Borno. Otu pati PDP agwala Tinubu na ya chọrọ enyemaka n'okwu mekọtara ọnọdụ enweghị nchekwa ma ọ bụrụ ito n'oche ọrụ ya. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.